It happens that now one need him going to transport. You go na shop, go see her picture. The mobile here, I'm off in a hospital. I'm out back in a hospital. Which the in a shop. Piakam, go hanchanin. Phone need him, and what the home here. Why hanji we meet in a hospital? Mom be phone there. So, I'm going to go see her condition. The mobile snap chaya. And don't need transportation. I go Lagos. So, every new person that place, how may no one need him? Which the in a shop, Bokolo. Makwania the guy cobona. They wholesale. After all, no way the much thing on a shop. Na zimo chuku were go think also maka akwa modi ko no di ko nko ri before me wa promotion nko le table just go to art is go na kalamad mba heshi na that first hospital I hono e go pete we papa clean e go ne kwa be ya we ho okay we he go at the initial time no ọzọ mgbe ọ bịazi dizie ka ọ na esisi we go ne kwa be ya e go ne hin na shop we save na ọkwụrụ 380,000 that place no ma de ko na taro the money and then I'm able to in a pack lane, they deposit 150,000. Just no coach any no corro money and about managing panog. Money and about managing a bit him can a hospital, can make a mamagodica, can cook to do money and about me panya coming up with. So I'm no record go hand in. But at the end of this accident, I know my is a missing. Like I did what don't happen me every day. My own don't happen now every day. Want to find out for the first kid, my husband has been a very good husband to me. What it is, and only his ceremony and I did be an obi, and double talking type. You go quadria. Oh, my dear, my dear, is looking an abona again. If I get him, I believe no way in me. If my husband now, I believe no way in me. But I'm dying. I'm dying. I'm at home when you major. Work on your major. Ukum nami, that is ukum dikagasana separate ukum from my body. Ukwane mem. Since I'm doing my cases, waiting needing my budget. On Okatatite na wake on a dom, it was in the hospital. One of an abamba, but a pammy of Manogua, Abba was an for long now. Ukwa when actually does. As I am speaking to you, it took man. Dinner and Odiko, we only lose no come not up here. And you open for this hospital. Kim could say more 3 weeks ago. Oh, wow. Another 3 weeks here. Oh, wow. As Nico see me a surgery. And you have to be taking a mug for now. What is it? Give me a surgery. You see how? Dibo. Oh, no, I know you make it. No, I know you make it. Oh, my monocata, nothing more hot. Come back and we keep if you is can go get the little missing. Well, I'm not a mother. But I didn't make it to scream me lady. You did me. I forgot the high chacha. I'll call for in the evening. And yeah, we'll come over for in the evening tomorrow. Uncle Mama Rakita, King Hoganade. I don't want to know where you was needed. Apart from that, I didn't get area. Adibo. She can be the guitar cover. Cover, him no name a guitar. I'm not kick out water. My water. I'm sorry. I beg you to go aqua. Aqua became. Let's get go meet you. I'm here to take it down. My younger brother got just know by service now. September, I know, yeah. I never school. 2 weeks time. More many hope. Come at this bigger school this time. Can you debate for this bigger school? The mama be dog. You debate before they get a bog. This is a weapon to make it an condition. Daddy had on him now. After the surgery, Mom can give me a mafigo. Or Gademba. Giving a buffet for myself. We need to make it wrong.
ike ji eme operation n'ọka ịka mma na ha ji aga m adopt ọ na ha mere adopt n'ọka aka mma karịa na mkpuchafe ime instead of nke nye mgbanwe ụmụ nwaanyị ibe m je na-agbanye nwanne ya nwoke ego a ga-eji eme ihe bara uru. Hey God. Ndị Igbo isi m na-agbawa agbawa ebe a m nọ. Isi m na-agbalị agbalị ebe a m nọ. Ka anyị survive bụ enyemaka ndị mmadụ. Enyemaka ndị mmadụ. Ọ ndị mmadụ bụ ihe ga-survive now. Ndị Igbo biko. I'm very sorry ịbanye gị nsogbu mana biko kwanụ mmadụ na oge esi wenyere m aka ndị Igbo biko biko aka ị ga-esi wenyere m aka ọ bụgodu ka ụmụaka gara isi ndị ọnụ mkpọrọ dị m na vileji kịta alụwa ịmana nke m agụgụ mkpọrọ ya na vileji na mana I'll just drink snack one day and die ka mkpọrọ ya na vileji ọ ga-adị worst ịmana ị ga-agbanye ha license. God kayaknya m ga na-arụ ma m na-arụ sọsọ okwu ọnụ ha na-adagwa m little time anyị nta na-adacha sọsọ okwu ọnụ maka na operation ka m ji amụ nwa o nwere ihe ọzọ kasị ihe o nwere onye gasị onye mmemme ihe niile si m na onye abịa ya nnọta eji operation amụ nwa ma ikwu nne ya ma ikwu nne nne ya ma ikwu nne nna ha God ndị Igbo biko agụụ na-emerụ mụ na ụmụaka arụ ebe enyemaka ndị ayọ biko ọ bụ na ọ na-ebi n'ime vileji nego m anya ebe njem mesens ga edego m chọọ ọrụ ndị nke m chọtachara achọta transportation ego na-agụ na transportation ekwenye ụmụaka ga na-eri ejego m na mmadụ na-abụ ihe na kredit na steeti ebe a ka ọ bụ na ụmụaka na-eri nri. Ụmụnne m unu anụgonu ife nwanne anyị nwaanyị a na-ayọ bụ enyemaka unu si n'ọnụ ya wee nụ ife melu die nke abụrụ nke na nna akọla ụlọ ọkwa ịghọtago mana o nwee ka o si ada na nwaanyị bụ nwaanyị ga-eso nwoke na-akọ ụdị akụkọ nwaanyị bụ nwaanyị maka na ịtụọlụ mụọ amụọ imepe ọnụ na-asị nwaanyị ibe gị kọmọ na-ịmụ nwa ka m gwa gị eziokwu iji ọpụrụ wee mụ nwa is even more safer than ịkwa nwa akwa ịmarọ iji ọpụrụ wee mụ nwa is even more safer than ịkwa nwa akwa. The only thing bụ not strange air unfiltered air ịbaghị arụ, that's it. Every other thing is okay. Risk edu very little than nwaanyị nọ na-epush ife a ka unu ji egbusisi ụfọdụ ụmụ nwaanyị mana nwaanyị iso na-akọ ụdị akụkọ amara m ka o si ada m na ntị nwaanyị achịgolo nwa iso na-akọ ụdị akụkọ ọ bụrụ na nwoke na-akụ ya enwere m ike sie na iwe n'ọma nghọta o tinye owepụta onwedị ife ọ ghọtara n'ibu nwa bụ onye 9 months tọkmọrọ ọfa eche nwa ma iji ọpreshọn mụ nwa unu eche na ọ dị izi kama na iji ọpreshọn mụ nwa unu eche na ọ dị izi onwero nke dị izi nwaanyị nwelu nsogbu ekwekwana ikwelu kafa kwagide gị kwagbu gị wee jee wee push wee nwa dọkịta sị gị na ọpreshọn ka iji ya amụ igbuo onwe gị ibughe gị n'akụkụ onye ọzọ ewela ọnọdụ gị oh yes ọ bụrụ na dọkịta si na ọpreshọn do it and anọ na-eche nwoke inwe ego gbapụta isi gị ụfọdụ ụmụ nwoke amara what it takes ụfọdụ ụmụ nwoke na-eget tired of nwunye fa within the space of 5 years fa nụrụ ya ịghọtago fa na-ekpezi ekpele ife ga-eme nwaanyị afọ ọnụ onye ọzọ so ọsọ gị welu maka akọmọnụ jee mebe ife ịma mmenwu ịnwụrụ ebughe gị n'akụkụ ụmụnne m ife ọ na-ayọ bụ enyemaka ọ bụ na onwe onye o metụtara n'obi inyere aka maka na di ekulu isi n'ala etin wee baa anya n'isi ọgwụ a na-agbụ ọ bụ na agbara anya ọ na-akụ n'ọnụ ụzọ na-akwa n'ọnụ ụzọ ka ọ pụta jee welụ ka ọ pụta jee fuo ịghọtago dis lady nwekwuru nsogbu na ukwu na-egbu ya na-enye ya nsogbu na ọ na-survive from people mana mụnwa na-agwa ya si ya na ọ bụrụ na o nwere ife o nwere ike imebe because na ị na-ayị ego kedu mgbe ọ ga-ebu you have to be on your feet ịghọta na wee chụba
wee chụba malụ na ekegokwelu gị ọlụ mmadụ na-abọ sọsọ go. O wee sị m na ya na-elebe ife nni, ya nwesi tebụl ya ji ele ife nni, nwesị ebe afọ ya ji amanye ife nni like beans, rice na ndị otu na ọ bụrụ na ya ga-afụ kapital ya ewere ebidokwa lebe ife nni at least afọ ifefa ga-eli. So ụmụnne m, ọ bụrụ na o nwere onye o metụtara n'obi inyere aka one ọbụla ịghọtago ka o wee bido ife niile wee kwuru maka ya na I think it will be better than ị na-ayọsa ego. Okwelu m sị m na ọ bụrụ na ya afụ na ya ga-ebido, ọ bụkwa nnu na ị na-enugwu na ịchọ ije malụ ma ife ọ na-ekwu ọ bụ eziokwu, you let me know, nye gị nọmba ya, ịghọtago gịnị a na-abụ ekwuo wee malụ ka esi enyeli ya aka. Biko na ụmụnne m, nwere ife ọzọ m nwere ike ikwu mana ọ bịala onye ọjụ accident. Ugwu onye ama anụnwa isi oligolo n'ụwa isi oligolo n'ụwa ike gwụrụ. Akwa ifuru ndị a na-akpọ ndị nwanne nwoke, akwa ifuru ndị a na-akpọ ndị nwanne nwoke, ha furu onwe fa n'anya atọ. Amara m ma ụfọdụ anọ na-eche mgbe nwanne fe nwoke ga-anwụ ka ọ jọsụ grabụọ ife niile ọnwa. So ife unu na-alụ bụ grab ife ụmụnne unu nwa. Mmadụ nọ n'ụlọ ọgwụ ife ime nwubi je grab everything o nwee, pakọ the whole money palọ. O nwere any other evidence ị need to know na nwanne gị nwoke nwere nsogbu ọnwụbekwa anwụọ, ije pakọ ife niile o nwee lesisie bunete. Ịchọ dị ka ọ pụta sef na meshin ka malụ ma ọ ga-echigekwa azụ na shop ya ibukosi everything. Amụrụ m ife bụ nsogbu unu mụ na anọ na-ekpe ekpere onye nwụrụ ebukolu ngwongwo ya ka ọ na ọ nụrụ nwaanyị n'ọnya bụ nsogbu. I don't understand. And this girl ebe o si ka njọ na o were ego ji azụ afịa nye die ka o wee kwa nnie kwasịzịa nnie ihe a wee mee. Ike gwụrụ. Chukwu bụ elu na ebele honestly amụrụ m ife m ga-ekwu. Ihe na-afụ ihe a, ihe na-afụ ihe a, Chukwu mekwala anyị ebele ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. So ọ bụ dị iche inyere aka ime ka mmalụ ka nye gị nọmba aka gị na akwụbe. Daalụnụ, thank you so much.